I'm only friend. I can very on the front of my bus. They don't know who's going to swim. Don't you want to your place? I'm opening you. One by one. Speak your love. I love you. May your soul rest in peace. May your soul rest in peace. In Jesus' name. May your soul rest in peace. In Jesus' name. Amen. Hey. Wish you well. The journey of life. Amen. The journey of life. May your soul rest in peace.
Sorry, This time, Nee Onyiorah, Nkemdilim Okose. After 10 days, not yet yet. Anyị nọnyere gị nna nke ịfụnanya, anyị na-ekene gị ekene maka ụbọchị taa, na-ekene gị maka ịfụnanya nke ị nwere n'ebe anyị nọ
ime ka anyị zukọta n'ezinụlọ a maka ịkwanyere uru gị nwanyị Mama Christiana Nkemdilim ikpeazụ. Anyị na-ekene gị na ndụ iji wee du n'ime ụwa nke a n'ụzọ dị iche iche o si wee gbaa mbọ zụlite ezinụlọ ya, gbaa mbọ n'ụlọ nsọ gị, jere gị ozi, bụrụ ihe, bụrụ onye a pụrụ ịṅomi n'ezi ihe. Ekene dịrị gị n'ezinụlọ nke i nyere ya n'ihi na ogwe aka gị dị ike n'arụ ha. Ekene dịrị gị n'ịfụnanya nke ha gosikwara ya n'oge arụmụrụ ya tupu ọ rapụ, wee gosi n'okwukwe ha n'ebe ị nọ na nzuzo azụrụ ha anara n'iyi. Anyị na-ekene gị n'ihi na ọ gị nwa bụ nna, onye inye aka na onye nchebe. Dịka uru gị rapụgoro ụwa nke a, anyị na-arara ezinụlọ ọ rapụrụ onye n'aka gị, na-arịọ ka ị kasị ego, na-arịọ ka ị nọnyere ha, ka ị nụọra ha ọgụ, na-arịọ gị onye pụrụ ime ihe niile ka ị bụrụ fa onye inye aka. Ife niile mama na-emerefa, ọ bụ n'aka gị ka ọ dị, ekwela ka o rie mperi. Anyị na-arịọ gị ka ị werechasị ọnọdụ, kwee ka ụmụ gị jupụta na ndụ, jupụta na arụ ike, jupụta na akụ, jupụta na ụba. Ife niile nke ga-ewetara ha ịga n'iru onye nwe anyị, ekwela ka ihe ọbụla gbochie ya. Anyị na-arịọ gị ka ị chụtekwa aka n'ebe ha nọ, ife ọjọọ ọbụla, ife mberede, ife ọbụla nke ekwensu na-ezube iji megide ha, iji wee mee ka fa sọọ ngọngọ. Anyị na-eguzogide ya na-ana ha n'iyi n'afa Jizọs. Ụmụ nke ezinụlọ a ka anyị na-arịọkwa gị Chineke nyere ha aka, bụrụ fa ebe mgbaba na ike, ebe ọbụla ha nọ ihe ga na-agara ha nke ọma. Lekwa ka ha tọọ atọ na ndụ, ekwena ka ọnwụ ike, ọnwụ mberede wee bata n'ime ezinụlọ a. Chukwu mee ka fa jupụta n'udo, ezi mmekọrịta, ịfụnanya nke na-enwero ntụpọ, mee ka ọ dịgide n'ebe ha nọ. Ekwekwala ka ndị ajọ mmadụ bata ikposa ha, ịmụnye ọkụ nke esemokwu n'ụzọ ọbụla. Chineke ọ gaghị adị otu a n'afa Jizọs. Chukwu, anyị na-ararụ akwamozu nke anyị n'aka gị, werechasị ọnụ dị ka esi ebe dị iche iche, bịarute ha n'udo, mgbe ha ga-ana ka ha na-anụkwa n'udo. Kwa ka nke niile gaa dị ka ọchọ nsọ gị si, n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ekpere nke onye nwe anyị, nke bi n'eluigwe, ka aha gị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme n'eluigwe, ka ihe agbaghị otu a n'ụwa. Nye anyị taa ihe ga-ezuru anyị ụbọchị taa, gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ọjọọ. Ebidọla anyị n'ime ọnwụnwa, ma zọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile. N'aka nchebe na ịfụnanya nke Chineke ka anyị na-aranye Mama Christiana, ka Chineke dara mkpụrụ obi ya n'udo, ka Chineke nọnyere ezinụlọ nke ọ rapụrụ, ka Chineke nọnyere igwe mmadụ ndị ga-agbapụ n'ebe a n'ụbọchị taa. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ife niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dịnyere unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen.
na-ekele gị ọbụna dị n'ọrụ iju ya wee rụọ n'ezinụlọ ya ọrụ iju ya wee rụọ na chọọchị na ọrụ iju ya wee rụọ n'obodo Chukwuma wee masị gị na ị ga-akpọrọ ya n'oge dị otu a ezi Chineke anyị na-ayọ gị dịka iwepụrụ ya n'ezinụlọ a na gị nwa bụ Chineke ga-enye ezinụlọ nkasi obi n'ebe ọ pụrụ iche n'aha Jizọs dadị alapụkwana ha mgbe ha ga-ene anya nne ihe nne ga-eme dadị na ị ga-agbatara ha ọsọ enyemaka lekwa ọbụna ndị ọrụ ahụ Chukwuma lekwa ezi Chineke dị mma anyị ayọ gị n'ozi niile ka a ga-eje n'ụbọchị nke tata iji wee rara arụ a wee tinye n'anị anyị na-ayọ gị Chukwuma na ihe niile ga-aga dịka ntụziaka gị si wee dị n'aha Jizọs mmadụ ọbụla bịara ebe a dịka ọ ga-ana amara ije ka anyị na-ayọ gị si onye dị otu a anyị ayọ gị Kraịst bụ onye nwe anyị Lord, we thank you because my wife lived a Christian life that is worthy of emulation. Today is our last day on this planet Earth, and now pray for her that she shall rest in peace in the mighty name of Jesus Christ. Amen. Mommy, as I used to call you, you knew that this family tried her best, including your siblings in the United States of America, that if it were something that money would have solved, you would have been alive today. But taking into consolation the word of God, that in everything we have to give thanks to God, we are bearing the loss with great fortitude from above. Rest in peace. May your soul rest in peace. In Jesus' mighty name we pray. Amen. Undertakers come fast. When my way groweth drear, precious Lord, linger near. When my life is almost gone, hear my cry, hear my call, hold my hand lest I fall. Take my hand, precious Lord, lead me on. Precious Lord, take my hand, lead me on, let me stand. I am tired, I am weak, I am worn. Through the storm, through the night, lead me on to the light. Take my hand, precious Lord, lead me home. My work is all done, and my race here is run. Let me see by the light thou hast shone, that fair city so bright. Anya anara arụ nwanne anyị nwanyị Christiana maka ofufe nri ibe ya
ka anyị site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ka ọ nọnyere anyị n'ime ofufe nru nke a, ka o site n'ike nke mmụọ nsọ ya gbaa anyị ume ma kasịkwa anyị obi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nna anyị nke eluigwe, gị onye nwere ike n'ebe ọnwụ dị ma nyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ nke ọkpara gị Jizọs Kraịst, kwee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị nke bụ alaeze eluigwe gị. Ụwa ghara imeri anyị, ka mmekọ nke eluigwe ghara ifunarị anyị, ma mee ka okwukwe anyị dịgide n'ebe ọkpara gị nọ, onye bụ mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na nke ndị dị ndụ, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị, onye nzọpụta anyị. Edebere m Chineke n'iru m mgbe niile, ọ nọ n'aka nri m, n'ihi nke a agaghị m ada. Ị gaghị arapụ mkpụrụ obi m n'ọkụ ala mmụọ, ị gaghị ekwe ka onye nsọ gị hụ ure ure.
Hereby institute and strengthen the altar of the Lord in this place. With the token of the blood of Jesus and lifting up the hand of the heaven. Let there be another living hand and upon this place with us. The angels of the Lord traffic in the source of the Lord in the house. Judging the wicked and power that are contrary to the power of God. Thank you, dear Lord, that you have been over this assembly the Holy Spirit. In Jesus' name we pray. Amen. Jesus Christ, Amen. I welcome the Archdeacon of this Archdeacon, the Venerable Chidi, to prepare for the necessary protocol. Can we give a clap of to Jesus as he comes? Right around the Robert Chidi, the Bishop of Nigeria. Sunyagulai Namanite Madeka Joseph Wedi Magana eventually broke a beer alone. The guy Nagamina here, no Palogale. This is Yanimo Kendua, this is Naganoli. Etimo Pekona Apia, where Anabata. Nuku Bishop, Ngaya Nino Vendua, the Jackson on the Revival, who is grace, the most reverend doctor, Society, Ikechuku Eze, Archbishop of Province of Enugu Province, and the Bishop of Enugu North. Your grace, we welcome you to Diocese of Niger and St. John's Parish in Zurich. Precisely, I am asking the Mohana Jesus. We can against this diocese, also, once upon a time, the parish priest in this church. And I say again, God bless you. I make a venerable Dr. Chiboso F. Emmanuel. Chiboso Emmanuel is Nubu Kochuku. Okay. Now the diocese of Enugu North. You're welcome. God bless you. Thank you for coming. We also want to thank most especially Nubu Kochuma Apostle all the way from Cameroon. Reverend Augustine Chiamumba, you're welcome, sir. Thank you for coming. God bless you. And also Reverend Cameron Dennis and Samba. Good. God bless you, sir. You're welcome. All the way from Cameroon. May God bless you and bless you really good. In Jesus' name. I make a message our own Reverend Cameron Dennis. He is the past parish priest of this church, and I'm saying sitting beside him is Reverend Chika. Okay, and I'm saying St. Luke's Anglican Church is your welcome, and sitting beside him also is Reverend Ayabofo. Also, he was a priest in this place and currently at the Trinity Church, abandoned
are welcome in Jesus' name. I want to appreciate our own, the Reverend Alexander Mafo. And I can take another one. So I want to appreciate him, and we pray that God will bless him in Jesus' name. I will say some of the soil who is actually do the Reverend. They are also welcome, and God bless you for coming in the name of Jesus Christ. I can Reverend Nemeka Okafor. Nemeka Okafor. Short teacher in this place. I'm everything. Come on from that. Okay. God bless you for coming also, and also Christiana Nkemdilim. They go Friday leadership. Reverend and on Friday, I thought it was like, God bless you. Your name is Friday, my name is Friday. And that was Friday. Good. Gentlemen. Ordinary Christian, who want to live St. James, who want to chill, and I say, I think it is in Onyiorah. Onyiorah, come Onyiorah, all the Onyiorahs. May God bless you. God bless you for coming. God bless you for coming. I thank you, our beautiful choir, for doing a nice job. I will pray that God will continue to bless them and bless them and bless them in Jesus' name. I make an end here and mother. God bless you also. We appreciate the church leadership, those that are here. I want to appreciate everyone. People encourage us, all these God knows you are there and you are blessed for coming in the name of Jesus Christ. And the rule of a good brother to his brother. Thank you. God bless you. Even
na-eche ezinụlọ olugbo nwoke Ifeanyị na ụmụ ya na ụmụnne ya na ndị ọgọ ya ndị niile na-akwanyere ya n'oge a mgbe ị kpọrọ gị nwanyị nke Christiana na-asị gị jiri ụka ka aka ngozi gị na aka ebube gị na ịdị mma gị tinyere ha mgbe niile n'aka Jizọs. N'ụbọchị taa ka anyị na-ekwubi okwu n'ezinụlọ na akwa arịrị agaghị adịkwa na ya ọzọ n'aka Jizọs. Mee ka ọ mata na gị onwe gị nọnyere ya mgbe niile na ụmụntakịrị ndị a ga-eto mmadụ ya kwesịrị ịbụ n'elu ụwa dịka isi wee chọọ n'aha Jizọs. Kasie ndị ezinụlọ ha, ụmụnne ya na ndị ọgọ ya obi isi bịa n'ebe dị anya wee bịa. Ọbụladị mgbe ha na-alaghachi n'ebe gị ga-anọnyere ha. Gọzie ya n'ụzọ dị iche iche ka ha wee mata na n'ezie na mmebi i nwere wee bụrụ oge nwanyị bụ ihe ọma banyere ezinụlọ ha. Na ichere ọha ajọ echiche kama na ichere ezi echiche. Onye nwere nye ha nghọta nke dị iche na n'ezie na eleghị anya bụ na ha ga-ezukọ n'ihu oche taa amara gị dị ka ha nọ n'ụbọchị taa n'okwu nsọ gị ka ha wee bunye nnupụ ha n'elu ụwa dị ka o si kwesị n'ịdị nsọ na n'ezi omume n'aha Jizọs. Ekele dịrị gị onye n'eluigwe na ị ga-ezute ha na arụ ike, zute ha n'inye mma na ịbụ ụba mgbe niile na Jizọs Kraịst bụ onye nwe anyị.
page 48 and 50. Ghana Busia, again, without another. Page 50. Page 48 and 50. October, million. Page, Christiana Nkemdilim Okose. Aja lara aja. Lara uzizi. Chineke were amara ya arụ ọrụ ịhụnanya anyị nke a. Ka o kwe ka anyị niile were chetakwa ọnwụ ebe anyị dị ndụ, na-aghọtakwa ndụ ebe anyị na-anwụ anwụ. Ka ọ ga-abụ ụbọchị ikpeazụ nke ndụ anyị, ka anyị soro n'ọnụ ọgụgụ ndị ga-aba n'ọnụ nke ọnwụ nke mbilite n'ọnwụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị meere anyị ebere. Onye nwe anyị meere anyị ebere. N'eluigwe, aha gị nsọ, alaeze gị bịa, eme ihe na-achọ, ihe si ya n'eluigwe, emekwara otu a n'ụwa. Anyị taa, ezigbo anyị taa, gbaghara ihe ọjọọ niile anyị,
ngọzi na-adịrị ndị nwụrụ anwụ bụ ndị ga-anwụ anwụ n'ihu Onyenwe anyị. Page 47, page 47, Abba 44.
Bishop, 1 minute, 1 minute. Encouragement do you have to say to him and his beloved family, sir? Yeah, something had happened to him. Only God will give him the grace to bear this body. Bear this I know the wife and they had children. Suddenly the wife just left him. God will give him the courage to continue in life because there's nothing he can do than to move forward and let the past be gone. Sir, you said very well, sir. Thank you. Do you have any word of prayer to the dead person, the dead wife? I pray that God will give him the courage to keep moving forward. That's what life is all about. It has happened, it has happened. Yeah. And he will take care of his children. I know the worries of this woman now, the children she left. Yes, yes. But God will give this man the courage to bring them up. Of course. That's all I pray for him. Because when you what to do, in way keep going, my never may see in here, my the children, the little children that are still alive, sir. Without God, you cannot do anything. And the Kayama whether Yama or here, what you have a Chineke say, now you or my judge. So now, what will you do to Chineke's virtue? And continue his life. Who was a Chineke area? Or continue. Or Chineke area family. Come to Chianina, and never mind. Mana no church Chineke. Thank you very much, sir. Our Father, who art in heaven, hallowed be thy name, thy kingdom come. Thy will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation.
According to what has happened, any word of encouragement to him, himself, and the family, sir? I want to know that word of encouragement. I carry what Bible says. Also, Chineke weta. So now, after everything, must give God thanks. Of course. If that is the name here, I try to change Chineke. I thought Jack forward. Oh, it's so young. I'm going to so now I'm going to I am a college. Even then, I bought my children. You're going to make me. Now, they couldn't come. Please, any word of encouragement to him and his family, sir? Of course. The people very painful.
hapụ wee nwụọ Chineke ya hapụ ya ọ na-adị o ekwu anyị gbasara mana ọ na-adị nwaanyị isi ma a very big truck. Yes, okay. Lapo kwe n'oge. Ọ bụrụ ezigbo ife. Ọ bụrụ ezigbo ife. Mba, iwe. Ka anyị nọrọ ya, ka anyị nwee dajụọ iwe. Mana nwekwa onye ga-eje ọgụ na be mmụọ. Of course, of course. So na anyị ewere iso ya mmịa. Ọ bụrụ ya onye eziokwu imere nke ọma ọ na-adị mma ka aka wee nwụrụ ọkwa eziokwu ọkwa n'eziokwu ị mana ya na-ebizi n'ime mmiri of course yes $1 million. Everywhere. Ikulu ngoma dalele nne. Ano wiki gana yo. Odi onwo abeti na. Mba. Onwo ye. Amezo. Gana. Agbe ga. Onde di ezi ni. Odi eti wa jala. Yes ma. Amezo. Emo okoto bulu.
iti na-agwa ọkụ ụlọ nwoke nke nọ ụfọdụ ụlọ nwaanyị. Mgbe ihe ọzọ ọ bụrụ na ihe mere ya mgbe dịka nsikwu ya mgbe ekwu ya na tebụl na m afọ ọzọ n'ụlọ ejisibi ya ndụ ma ma afọ onye ya siri ibi ya ndụ maka na otu ya ihe si metu shikọ na ihe mere ihe a mee metụrụ of course I am a job that Koko ekpele inwe n'isi ife anyị n'ezinụlọ ya sa? Nwere ihe ọzọ na-abụrụ na Chineke nna furu ihe niile wee mee dị otu o si ụka agbalụkwagoligo esi ndụ ya ume maka ọ Chukwu ka ọ bụ Chukwu abụla mmadụ ihe ọ na-apụghị ime ọ bụrụ ma nke ahụ ama m na oginige ya akpali bụrụ ya na ihe niile gbasara ezinụlọ ya na-abịakwa tupu o si agabụ mgbe nwaanyị ya Dabiri na ikpe ezigbo ekpele ọ ya abalịkwa ya n'agha Jizọs. Let's matter for the matter if I need to. Okay, I'm Mr. Alphonsus Onyiorah. Onye Magonya batete. Oya batete. Ya abozo batete. Aya barage. Iru abatete kelere m na ya na ide mmiri. Aya barage nna m. Ya na ide. Biko ke ife nwe gwa ogo gị nwoke nke nwunye nwanne unu ọ na-anụ. Ngwani ya gwani ya gwa ji si obi ike. Yota gị ihe me na-eme gwa ụgbọ onye ọbụla ji n'ụwa. Ọ mgbe akpọrọ onye ojebe. Yota gị na nwere nne nwe n'ụwa na ọgọ nwoke ọ dị kapebụl o buru ya ka o chọpụ ozi wee bụrụ nwunye mana ọ na-agịnị ọ mgbe oge elu ọ jere ịghọta gị ana m ekene so much ana m ekene na-ekenekwasị ya otu mbọ niile ọgba mana we cannot recall. Thank you very much, sir. Ikwulu nke ọma no Chinenye dalụlụ nne biko ka okwu ekpele nwere ike ibenwu n'isi nyanwa iwu ife anyị n'ezinụlọ ya. Ihe na-ekpe n'isi bụ ọkwa ịghọta ihe na-ekpe n'isi bụ na ihe mme na-eme ha bụ ihe tinye n'obi ebe ahụ ka a mara nyanwa ya nọ ha wezuo maazị na-aba Chukwu nye ya ịghọta ekpere na-ekpe n'isi ihe tinye n'obi ebe ahụ na ihe mme na-eme ha bụ ka a mara ya zuo maazị na-aba Chukwu nye ya na-ekpe n'isi ebe ogologo ndụ na-arụ isi ike ya na-ekpe n'isi dalụ na ikwulu nke ọma ebe metụtara ya metụkwa unu nwanne m nwaanyị ka ọ bụ thank you very much sir. Ọ nwere ndị isi obodo na-abịa ezigbo mmụọ onye ga isi United States wee nata America yes onye isi America nata nwere everyday na-eji ọrụ n'ụtụtụ ma abịa mkpụ ya na fon iwu I must ma akpụ ya kata ma mụ na akpa nka 3 days ọ dịka onwe makpọ gị ọgbọ m mana sinsi mgbe ahụ o ji wee mụ njebe n'ụtụtụ kịta ndụtaba ọ dị ọzọ ana m akpọzi o nwere mpụta ya n'ụlọ pụta otu a mụ nwa akpọ ya ozugbo na fon ọ nwego ebe ọ na ọpụtakwa fimiskọt ma gboji ga amazi ndo ọnwụkwara asị onwe ya ndo ihe a na-asị ya ndo nyanwa na-asịkwa unu ndo mana o nwere ọrịa dị iche iche si ebe dị iche iche wee bịa nọnyere unu ma ndị si Abuja ma ndị si Lagos ma ndị si Cameroon mmekwu intaviu ma ndị sikwa outside ka isi wee nata ka okwu ekpele nwere ike ikpe n'isi ndị ahụ ife otu ha zụọ ndị si enu wee na enu ga-ekpoghe eriwere isi ndị si n'ụzọ wee bịa oweregota ya ehuwere ha isi ndị si n'ime mmiri wee bịakwa wee ije a mmiri ehuwere ha isi ha ya ana na-enweghị nsogbu ọ bụla n'aha Jizọs gị nwa ya anachi akwa back to America na-enwere nsogbu n'aha Jizọs Saturday week today nwanne echi ana m America biko afọ a na-etu gị ọzọ akụlụlụ ụlọ akụkụ elugo ụlọ elu dalụlụ nne thank you very much sir.
Chief Saimeke Kenta, Governor Enugu State na Litura. It's where you move and then when lost my father on your life. Of course. Take my hand, precious Lord, lead me home.